jụrụ na ya ma nye di Ibonyi o wee na-eselụfe okwu na ya jụrụ kpa aka na ntị o wee na-eselụfe ezigbote okwu. This girl wee sị mbọ mma ihe bụ iwu ya isi ya mba. Ọ sị m na nwa izizi ya mụrụ do almost 2 years na ọ fọrọ ofu ọnwa ka o mee 2 years. Then nke ịbụọ ya mụrụ do a year. Then nke ịtọ ya kudo aka not the 2 months. Di ya wee na-abịakwute ya ka ese Ibonyi ya wee sị ya na ya ma nsezi mfatị na ya amụsigo mfatị. Ọ sị m na di ya bụ abalị agba aka efifi agba aka mgbede agba aka mgbe ọbụla ọ na-esi Ibonyi mgbe ọbụla ọ na-esi Ibonyi. Ọ sị m na ya na-arapụkwala ya ịmagolo ife niile na-aga ọfụma ya na-arapụla ya ife niile na-aga ọfụma. Ọ sị m nne di ya wee nọgide wee nwee nsogbu n'ọlụ ya dịtenekazịa njọ. Ọ sị m na ife a na-agwa m ihe a bụ na ụmụ na efọrọ ihe a na ife fanugo di na nwunye bụ 4 years 4 years ụmụ na-atọ na ike agwụghị na this man chọrọ igbu ya ya wee jụzịa ọbịa nya achụpụ ya na ekwezikwudo enyi ya atọ. In fact na ya mara ife na-eme ekịta akpọchisi everywhere iwe ba anya afọ ụmụaka na-atọ na-atakasị ya Ọ sị bụ na ọ bụrụ na this man na-enye aka na iwe ama ndị ya afọ ọ bụ na this man na-enye aka na iwe ama ndị afọ nọ na isi anya nyere gị aka chenji nwa akwa nsogbu nye nwa nne nsogbu jide nwa ka ọ lala ụla nsogbu abalị nyere m aka kuo nwa nsogbu. Ọ sị m ka amụsịalụ nke a nke dị 1 year na nke ya mụrụ is like the same thing ya wee na-ekufa ncha niile na ya da enwe rest na ya da alalụ ụla abalị na ya da eku ume. This man wee na-achọkwa Ibonyi ọzọ ga-eri oligburu onwe ya weta na okpu ọjị na ọma nweta okpu ya wee sị na ya manyezie Ibonyi again ọtela nwa nke ya kụ n'aka emewo ihe mfadị na-adụzigo na ihe achọ ka onye nsogbu ka a na-abịa ndị ya. Kedu ndị ọzọ ezighị ihe nke a biko nna akụjasịkwa bụ akụja ụmụ na-atọ 4 years ka fanugodi na nwunye ụmụ na-atọ ofu dị 2 ka ịkpọza ha 2 years nke ọzọ dị 1 year nke oku n'aka dị 4 months iwe kpụgharịrị amụ wee ghanata ịbịasị Ibonyi. Ọsị na dị nwaanyị ụtawode wee sị ahụ na ya ma nsị Ibonyi kama ka agbala ọtọ jọsị jide ya aka ọzọ mba ụlọ ụbọchị nwa ya na-alalụkata ụla ozi aka onye nwazi etu ụgbagori ya. Ọ sị m ya wee kwara akwatu onye na-erubere ọ na-eti ọ sị m ndị na ya chọrọ ịnụ Ibonyi atọlụ na ya chọrọ ịfụ nwoke na-akụ gị abịa valụ na ya dị ezu ike na ya dị alalụ ụla. This man jụrụ ọmanye aka kaba o jesie bata ọsị stress ọ sị na ya ga-apụ ezi ya pụba ezi na ọ karịa mgba na ọ pụrụ ezi kama after 1 year before ha ebidokwa Ibonyi gịrị ebe eje test chee nne ike kwụọla ọtọ gwa ihe ga-agwa this girl Chineke lee but I don't blame her within 4 years na ụfọdụ ụmụ nwaanyị na-eteke risk isiokwu m ụfọdụ ụmụ nwaanyị na-eteke risk ịma na asị na ife anụnwa bụ na ngada amara ife you have to protect yourself. Ọ bụrụ di gị ka ọ dọla protect gị nwaanyị ọbụla na-eche ka di protect anya from afọ ime chi ga-egbuo gị. It is your duty to protect yourself. If not ewelu ha afọ ime wee fugbuo gị nwụrụ n'ebe ị na-amụ nwa. Ihe niile a nwaanyị amụọ kịta ya ka this guy na-akpọkarịkwa Mgbedike na-aba mba jekọlụ ndị be ha na ọ dị ekwesịkwa enye Mgbedike na ọ dị eme nna na ọ dị eme ibi dịka esịtụmụ ya ga-enye ya amụsigo na ya dị echetaziri Mgbedike na ya dị eche sị m na stress na ya nwere ike ịda one day fent ya na o nwere ike ya da one day na o nwebọsị ya nọgide ya kụnye umenu ma ekutenwu n'ala regardless na fa nwere nwatakịrị ya na fa na-abọbi mana still ịghọta na still ya bụ onye na-ala ike iji aka ya mee ife niile na-achọ ka a nwụrụ tismanụ jụ na ọmanye aka kama na Ibonyi ka ọ bịala ise na o segbuo onwe ya na Ibonyi wee sị m biko m jụọ unu ọba ji ife ka ya mere wee sị na ya manyezi Ibonyi ọba ji ife n'ife ọ na-achọ ka ọ tụbakwa ime ọzọ na nke nne ọ tụbara ya na ya gbara ma olukwe 2 months ya mụsịrị nwa wee dị ime the second child ya gbara ma olukwe 2 months
wede ime the second child before nya wee mara na ya dị ime ya na-amụsị ya wee tụkwara ime ọzọ ọ ka ife na-atọ ụtọ si amị ka ọ ka ife a na-alacha alacha si amị ka ọ gịnị ka esi kwude hi protect yourself protect yourself your life nọlebe afọ na-eche ka nwoke protect elu ka o gbuo gị n'aka gị ya ka ị nwụrụ ebe afọ ijebe nwoke amara what it takes to carry afọ ime nwoke amara ife bụ afọ ime nwere nwoke understand la afọ ime oles ma a doctor or a nurse yes ọ bụkwa na nwoke na-alụ whatever it is enwere ike understand even the doctor nwa na nurse nwa they only understand it they have never experienced it fa experience bi eke kafa ga-esi wee do 100% na fa understand enwe ike ịnọ na 60 or 70%. Ịghọta ebe na-eje so n'oge ihe protect onwe gị gịnwa ma gịnwa bụ nwoke nwunye gị mụrụ ụmụ na-atọ within 4 months chukwu meele gị ebele ọ dị ka ị chọrọ ịzụ ụmụaka afọ sọsọ gị chọrọ ịzụ ha sọsọ gị ịbụ nwoke amụ nkwụrụ ọtọ na protect yourself nọlebe afọ na-asị di gị sị gị di gị asịra gị di gị asịra gị di gị sị gị nwụrụ pee nyefe gị n'okpodo gị nwaanyị ọzọ immediately nya ị nara anwụ today asị na nwa ya dịkwasị isi mozu na nwa ya chọọ nwaanyị ga-enyere gị aka chọọ nwaanyị ga-enyere gị aka na nwoke ada nọsọ ọzọ ya na nwoke ada nọsọ ọzọ ya na ụmụaka nọkwa ka enyere gị aka wezụ ụmụaka anụkwasa gị nwaanyị n'isi within 2 months o sewego isi gịnị that day sef o nwere ike enyichie gị na mgbede o see nwaanyị ọzọ ibom gị nọlebe afọ mgbe ị nwụrụ ka ị bịa jụba m na ife imere ọjọka ka ife imere adịrọ mma ọrụ ife izuli anya ife izuli anya maka na ọ bụrụ na ị mụrụ nke izizi ọbịa ị mụọ nke ịbụ ọbịa ịbachisieli ntị ọ bụrụ mmadụ ga-asị anyị abịana ma ịdụ redi ọ kala ịgbago mgbe iji adụ redi after birth mana mgbe ọbụla ọ bịara yebedi ọba yebekwana na nke ọ na-akọghịrị so nwanne m ife o mere ọdụmma ka ọ na ife o mere adịrọ mma ka o si m n'ọnụ pụta ka isi na nsị gị enyere di gị igbo gị na-afọ ọkwa m nso ụmụnne m tị nọ ọnụ n'okwu a daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ